Ọhaneze Ndi Igbo ekene m onye ọbụla biko na ka isi enene m ka isi akwado m na channel a na obi dị m mma na-asị na ọya dịla Igbo niile mma biko na okwu ọzọ ama m na unu eme isi n'iru mana anyị na-achetagwa azụ ka anyị wee na-enye unu ya ka o si wee dị biko na-akwadokwanụ nwoke na-asị na onye ọbụla na-asọpọt channel anyị na ọya dịla ya na mma na ndị na-enene ma ndị na-eshare ma ndị na-subscribe anyị na-afụ aka ọrụ ma ndị na-akabara na drop comment all the time. I really appreciate that. Biko na okwu eji ebe n'ụbọchị nketa bụ okwu the governor. Mana ọ bụrụzi ihe ọfụ na the governor kpụrụ dibịa ọkpụrụ na Ọkịja. Mana asị iwu nwanne na-erere n'okpukpu so onye bụ the governor akawagwa na arụ wee mechi ihe niile o mee wee kpọpụtakwa ya bụ dibịa because na ndị be ha agbaghalịana wee kwụọ onye bụ 2.6 million nke o jide young lady. Maka na ya bụ eze kude na-eji nwere ego o ji chaa ahụ afọghị ya wee na-ajụzi na ego niile ha na-enweta na ha pụtara wele agba olingo gbaa klọb wele na-emesasị ihe so the good citizens of ndị Ọkịja and some people wee na-asị na ka ada bụ na akpụghalị afa ha n'obodo wee kabazie arụ wee kwụọ ya bụ dị ego ya bụ eze kude na ewee happy ya ogbede nya. So nke a wụgodo another breaking news. So breaking news ọzọ anyị jikwa wee bịakwa bụ na nwanne anyị nwoke a na-akpọ Matthias na ọ sị na atọlụ nwanne nwoke so the governor nwere ozi ọ sị ka ozi ya atọlụ nwanne nwoke ọpụta dị n'ezie mana mụ nwa na-akụ ọkwa ka m si aghọta nna efil na Matthias jide achin ka o wee conspire ya maka afụwago m some news regarding that issue na ka ọ conspire ka ọ bụkwa na ọ dịka ekidnapụ nwanne nwoke ekidnapụ mana na ọ bụ na o si na dị there's nothing impossible for Matthias. As long as you can take from your fellow Igbo to enrich yourself, nothing is impossible for Matthias because what Matthias cannot do does not exist. Because makana governor we suppose the jail use when I go sana. Male ki isi agwa ndị mmadụ okwu. Male ki isi agwa ndị mmadụ okwu. Mana before then, nene video anyị na-echetazi azụ ka anyị topekwa anya bụ akwa Igbo osugbe. Mgbanụnụ nene video. Matthias Ezeaku, this is very, very sad, you know. At first, Ili Igbo Attire save. Obodo anyị Attire save. These things, the situation currently was not caused by the church. Neither was it also caused by the native doctors. I will not side any party. It about failure of governmental responsibility, and it is affecting everyone. But Matthias Ezeaku, I want to remind you one thing. If this thing had happened to a pastor, you will blame Jesus instead of blaming the fault itself. The concerned authorities able to recruit to police, police. Nobody wouldn't get them. Unlike what is happening in my state today. They use political thuggery. They now use the Ebubago. They use even the police against the political opponents. Or those people they felt that these people will trouble them or will stop them or prevent them from winning election in certain areas. They will tag them one thing or the other. Matthias, the reason why I'm saying this is so that you will bridle your tongue sometimes. Don't mock people behind with a problem. Don't do that. Don't mock. Ogomre Apostle Johnson Suleiman, you bidro mock Obi at the time OPM. You mocked at OPM at your little pigeon age. You think you've arrived. Where is Chindo Menanagaho now? That's the question I have for you, Matthias. Kebe Chindo Menanagaho now. That's your Omenana pastor. And funny enough, that your own brother is also a pastor. And I think it's so easy to finish people, finish pastors. In he came in mother. At that point,
join to celebrate God n'onye ahụ dị ndụ. Every human being on the surface of planet Earth worth celebrating, because onye dị ndụ gba first. Onye dị ndụ has meet up, but a pastor collapsed. You mocked 2 p.m. You mocked Apostle Justice Suleiman Bowman such attack. So because your brother is covered by the blood of your ancestors, give him a missing. In my own way of approach, you need to make caution again now. Your family passing through this stress. But I need to talk to you because here I can name some of these great people. OPM who helped people, who has carried a lot of people along. Ni human aga boy, your own go can name surgery. You can people go almost small hospital. OPM has been there for decades. Some great people, those of you who started charity yesterday, should not despise those who has been on it for years. Matthias, the very first time you mocked OPM, no, I looked at you with the 2-4 eyes. You have to stop this. At this point now, your family, they are calling on God. Your relatives now, all both for Chuku Kahaya, but Nigeria government, let Mahayazagi. Check, you go to Mahayazagi, and if they can rescue that your brother, it is only God Almighty that does this kind of miracle. And of course, some of these things are on the query. But on the Omenala Igbo, na say ha ko for na abalị a. Say ha na ha kpọ ancestors, we are all facing the same challenge here. Whatever happens to any pastor, even to some extent that you see that Jesus has disappointed the family. Now Omenala has disappointed your own family. Matthias Ezeaku, your ancestors, he disappoint you, go give. And a query. Somebody who lost his child, him how many years? Obren wagini see where we are now, Buriagawa Hospital, Hiroshima. But somebody lost his own child. Come here, a Russian, Jesus is disappointed. And now Omenala has disappointed your own family. Matthias Ezeaku, Jinka Marie, and whatever they say for all of us, Eba. And don't mock great people. Me when he help me, he mother. Chetin home that person. Remember the person's good. When you remember some person's good, you don't persecute them. And when they did their error, if I open and hear Saba, and I'm about to get small, or every time I call the answer. Why? If I count some good people that feed around them, it's strike you or menya in Hojona. Those people on the be careful, everyone. My name is Mr. Governor Ezeaku, the Shalamites. Sorry to your family, and may God Almighty, through the grace of our Lord Jesus Christ, show your family mercy. In Jesus' name. Amen. Matthias, say amen. Ekene m onye ọbụla niile na-asị biko ka isi na-enecha vidiyo na nwa kaba arụ na-eshiela ya unu anụgo n'okwu ogwara Matthias maka na anya bụ ihe bụ Matthias abụgo no ya bụ ihe mee ọsị na reality has hit them. But a lot of people bịa wetakwa m a lot of criticism mgbe m post that video na-asị na mụnwa I'm hiding on YouTube na hand go still touch me. Sị na mụ a na-akwa na-ezu iru m ezu na onye na-eme ihe ọjọọ ya pụta na-ezu iru ezu na-ezu onwe ya ezu. Mgbe na-asịkwana biko na onye ọbụla na-amaghị na like eziokwu biko follow dewe m na channel a maka na mma na-agwakwana gị ka o si wee dị. Matthias si ejebe mmadụ nwere accident ọsị na reality hitigo ha ọmụhụ onye dị ha ọmụhụ na ndị ka bata Nigeria ọfụ ka ndị jọsụ n'ụlọ ọnwa maka ọnwa ndị nọ n'utora n'ụwa anaghị efe alụsị ha anaghị eme omenala ha na-akwa na-eje ụka ị naghị ajụ ese ma ịpụta jọsụ imepezi ọnụ ịkọ ka o si dị gị ma maka na you have the power behind the mic and have over 140,000 followers na-eso gị on social media. If you don't know na-arrive go. So the governor adọghị aka na ntị na vidiyo anụ mmadụ dịka OPM mgbe pastor collapsed na airport Matthias kọjọrọ ya mgbe Apostle Johnson Suleiman escape assassination Matthias kọjọrọ ya mana kịta oluzie na nke ọgbọ yọbasị ma eli ya ebele abịa na-agwakwa na ihe dị bụ oke dịkwa n'ụbọ oge na maka na ihe ọbụla ị na-ekwukwa maka ya n'ụbọchị nke taata bụkwa na insecurity dị na Nigeria na everybody is guilty
of it. Biko no do ndoloko kaba na-arụ onye ọbụla mmalụ ka ebe oyichi ili ya n'ọbọ. Nke kachasị mkpa wee na-abụ biko ị na-ekwukwu ihe ọbụla ị na-ekwu na social media regarding people mmalụ ya isi ekwu ya maka some nasty comments na-afụ maka ada ama egwuchakwanụ m na-asị na adịla onye ọbụla mụ abụgo egwu ome anọ ile ọma ka eju na-asị ji aga n'ogwu. So pụtago m na efere mbụ wee na-asị na mmanya eji eziokwu wee na-eso ndị Igbo anyị wee na-asị biko onye ọbụla bụ onye Igbo ebe ọ nwere na necha m adịele gị na mma na ya enwenụ mgbe ọzọ.